What are these words called in Igbo? Let's translate. Advice. Advice. In Igbo we say ndumodu. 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 Advice. Agreement. Agreement. Nkwekọrịta. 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 Agreement. Nkwekọrịta. Assistance. Enyemaka. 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 Assistance. Enyemaka. Choice. Mmasị. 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 Gịnị ka na-akpọ communication n'Igbo? Communication. Communication. Ngwa dere m ya n'ọdụ eze. Write it in the comment for me. Communication. Ngwa nke mesa ka ọ dị oge ọzọ. Bye.